steeti Enugu ị ga-abịa nnọọ gaa na Facebook anyị taịpụ Eko FM jiri capital letter taịpụ Eko FM ịtaịpụ Eko FM ị ga-ahụ anyị ebe ahụ gị bịa nnọọ kiriwe ya bụ ihe omume kiriwe ya live ma zibatara anyị ozi na ya bụ Facebook anyị bụ ebe a ka anyị ga-anọ nnọọ gụpụta ọtụtụ ozi ndị mmadụ ga-ezibatara anyị biko ọ dị oke mkpa ka ihe ị nwere ikwu gbasara ya bụ oke ego a na-ana n'ala Igbo ma abịa ịlụ nwaanyị n'ala Igbo. Anambra 2025 ngige alala ezumike n'ihe ọbụla gbasatara ndọrọndọrọ ọchịchị bụkwa akụkọ ọzọ bịara ahịa na akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na INEC nke ngalaba steeti Lagos ga-amalite ndebanye aha maka mpempe akwụkwọ voters card bụ nnọọ akụkọ na-ada mma na ntị na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na ndị agha elu ala anyị bụ Nigerian Air Force egbuola ndị oyi ọha egwu dị 592 bụ 592 terrorists ma mebie ngwongwo na ngwongwo dị nnọọ 372 naanị n'ime ọnwa asatọ ka onye isi ndị agha elu ala anyị kwuru bụkwa akụkọ na-ada mma na ntị na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na Gọvanọ Francis Nwefuru akasiela obi ndị ide mmiri mekpara nnọọ ahụ na kansụl ime obodo Afikpo nke steeti ahụ bụkwa akụkọ ọzọ na-ada euchim ọzọ emena na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na ala anyị bụ Naịjirịa nwere ihe ndekọ dị 156 bụ 156 bụ ndị nwụrụ anwụ na ya bụ ọrịa oke bụ Lassa fever ka ndị ụlọ ọrụ na-ahụ maka igbochi ọrịa nje n'ala anyị bụ NCDC gbara n'anwụ bụkwa akụkọ ọzọ bịara ahịa na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na anyị adịla nnọọ njikere maka ntụliaka elu a ga-eme nnọọ na steeti Kogi ka INEC kwuru. Onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetokun enyela n'iwu ka enyocha Wasiu Ayinde Marshal bụ onye ọtụtụ ndị ji kwam 1 wee mara bụkwa akụkọ ọzọ na-ada ihe mere nwoke ka emekwa ya nwaanyị na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na aka akparala ndị ahụ niile si na ụlọ mkpọrọ ma rie mbọmbọ ọsọ bụ ndị si n'ụlọ mkpọrọ Kefi dị na steeti Nasarawa ma rie mbọmbọ ọsọ bụkwa akụkọ ọzọ na-ada mma na ntị na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke na-ekwu na ụlọ ọrụ na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC agwalata mba ụwa ka o jiri nnu ego bịa gbara onwe ya bụkwa akụkọ ọzọ na-ada we dey look ne dey judge na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị nke ngalaba steeti Kwara etiela mkpu n'oke olu gbasara ka ụbụrụ isi ji nnọọ agbasazi ndị dọkịta ahụike n'ala anyị bụ Naịjirịa bụ nke na-ada mental health na akwụkwọ akụkọ Vanguard. N'otu ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ abụ nke kwuru na Sowore akpụrụla n'ihu na ya bụ ngagharị iwe mere n'isi ụlọ ọrụ ndị NYSC maka agwa na-ezighị ezi ha kpasoro onye ji nnọọ otu afọ efe ala nna anyị bụ Uche Rita Ugoamaye bụkwa nnọọ akụkọ zara koi koi ma soro ibe ha bịa ahịa na akwụkwọ akụkọ Vanguard.
Chukwuma ọwụzi ihe ọhụrụ ịnụ na ya na Atiku na otu pati ADC akatọọlọ nnọọ ya bụ nwụchi ndị otu na ụlọ ọrụ na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC bịara nnọọ bịa nwụchie Tambuwal ka a na-ekwu ka a na-aka ha sizi ọ dị ka ndị na ụlọ ọrụ a na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC jizi ihe gbasara ịnwụchi Tambuwal jiri egwuru ndọrọndọrọ ọchịchị n'ala anyị ị na-aghọta na ejizi ha eme okwe ndọrọndọrọ ọchịchị mana otu a ka anyị si wee hụ ya anaghị ajọji anybody ị na-aghọta ọsọ dịka ibe ya na ị ga-ahụkwa akụkọ a selitere elu Oke-ego a na-ana ma abịa ịlụ nwaanyị n'ala Igbo na o kposala ọtụtụ alụmdi na nwunye n'ala Igbo ị ga-ahụ ọtụtụ ndị ha bịara ịlụ nwaanyị obi akụfụ ha pim obi amaghị injin pịa ị ga-ahụ ọtụtụ ndị ha chọrọ ịbịa ịlụ nwaanyị ha ere ọtụtụ ihe mana asị mgbugwa a ga-atọ atọ ọ dị mma imi ya mbọ ka anyị hapụ ya bụ okwu maka na ọ ya bụ okwu a isiokwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ a biko ọ na ị gabe na Facebook anyị gaa na Facebook anyị jiri Eko FM 100.7 taịpụ Eko FM 100.7 ị taịpụ ha Eko jiri capital letter taịpụ ya ị ga-enweta anyị na Facebook anyị ka ị nwee ike dee ozi gị drọpụọ ya ebe ahụ maka ebe a ka anyị ga-ewere ozi ndị anyị ga-agụpụta n'ụtụtụ a ị ga-anọkwa mgbe anyị gụpụtara na mba Israel nọ n'ugbu a na-agbakeri ala itinye ego n'ime igwe ọlọrọ ọhụrụ teknụzụ iji hụ na ewetara ogbu n'ihe gbasatara enweghị nchekwa ka enweghị nchekwa ebe ọbụla itiri isi enweghị nchekwa ebe ọbụla itiri isi enweghị nchekwa olu na-ebeghi onye nta na-ebeghi esekere na-ebeghi edima na-ebeghi ama ma aga m asị Chineke ya bịa mebie ụwa mana nsị Chineke emebie ụwa gbuchasị mba na akara hapụ ya na akara hapụ ụwa mana m ihe ọzọ oche gị na ụwa na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị nụkwara akụkọ abịara nnọọ selite isi na ịhụ ihe ụlọ gbasara Anambra 2025 na ngige alala ezumike nka na ọ gbara alụkwaghị m na onye ọbụla nwara anwa kpọtụrụ ya si ọbịa meri achụnta vootu na ihe yi na ya ga-eme tu a ga-eke ya na onye ọbụla ekwe nwa nkịta ya n'aka onye tinyekwala ya onye anwakwala anwa kpọtụrụ ya merekwa achụnta vootu gị in peace hapụ ya ka o jiri nwayọọ garị bara onwe ya na o ji bala onwe ya ngige tinye ejibala onwe ya onye akpọkwala ya ọ ka ndị na-anụbe ka ha nwee ike nụrụ ya ụnọ hapụ ngige aka na ya bụ akwụkwọ akụkọ Vanguard ka anyị gụpụtakwara n'ụtụtụ a amamaka akụmbọọlụ iko UEFA Super Cups na onye otu egwu bọọlụ Tottenham bụ Thomas Frank abịala nọ na-amasị obi ike na kọwa ụka na ekweghị ya ọbụla gbasara PSG ha ka awụ ofe nkụpụ na ha ga-emeri ha kponye ha aja n'anya who are they who you na PSG wo ofe nkụpụ na ha ọkwa irute ha na field bọọlụ wom bọọlụ aka nri wom bọọlụ aka ịkpa wom a na-akụnye ya nwata nwoke a na-amasị onwe ya ebu ike si na ya ga-eme ha na-akwa ịhụrụ tim ya na ọ gbara ha ezigbo trọst na ihe ọbụla ọ sọrọ elu mee na ha ga-amabute ya bụ iko a ga-aga ịbịa nnọọ bịa sọ ya bụ mpi na a ga-amabute ya bụ iko UEFA Super Cups na nke ọzọ INEC nke ngalaba steeti Lagos si ha malitere idebawanye aha maka ndị chọrọ iwere mpempe akwụkwọ voters card ha ma ha amakwa ọkwa si ọkwara na idebanye n'aha gị mbụ na ga-abịakwara bịa idebanye aha ọzọ ha chọọ mgbe onye ka debanye ya bịa achịkwa bịa debanye na-edebanye ugboro idebanye gị idebanye arịa na ha achọghị ya na idebala gị go and rest ka ndị na-edebabe ka ha bịa deba ndị nke ha fukwara n'efu na ha abịa ma ndị chọkwara ichenji wọdụ ha na ha abịa ka echenjere ha wọdụ ebe ha ga-anọ atụ ntụliaka elu ha gaji ime na-aghọta ndị na-erubekwa n'ogo maọbụ afọ eji edebanye aha voters card na ha nwakwala anwa kpokwu na ụlọ ọrụ ha ma ọ bụghị ya na ha ga-ewere ha otu jiri ihe n'aka jifee ha n'aka ndị uwe ojii ala anyị maọbụ ndị ọrụ nchekwa idebanye aha gị idebanye nchekwa gị idebanye ahapụrụ ndị ọzọ ka ha debanye ihe INEC na-ekwu ị na-aghọta na ya ebidole mana onye na-edebala aha ya mbụ na ọ bịakwala idebanye aha ya ọzọ ka a na-ekwu nke ahụ ndị agha elu anya anyị bụ Nigeria Air Force apụta onye isi ha apụta na ha egbuola ndị oyi ọha egwu dị 500
1992 bụ 592 terrorists na steeti Borno si n'ụkwanụ mo. So ọ fụtaziri na ezinụlọ ọbụla na steeti Borno na ha nwezi terrorists. Nke a terrorists ruchara 592 egburula egbu. Ole mmadụ ole fọzi na steeti Borno. Ọ pụtara na ezinụlọ ọbụla nwere terrorists ka ezinụlọ ka nwere terrorists, ezinụlọ ka nwere terrorists. Ha. Mana ọ na-adakwa mma na ntị o na ha gbalịrị igbu ndị oyi ọha egwu terrorists ruru 592. Ha gbalịala ka wee big thumbs up to them. Jishinike na nke unu na-eme jishinike. Anụ na-egbukwala ndị egbuge ndị mmadụ na steeti Borno ha na-ereduce kwanụ. Ọwa na-egbu ha ka na-amụbanye. Hey! Gọvanọ Francis Nwefuru abịala nnọọ kasie ndị steeti obi bụ ndị dide mmiri mekpara ahụ bụ ndị nọ na kansụl n'ime obodo Afikpo nke steeti ahụ. Nwuneke m ịhụkwa ihe idide mmiri mere nda. Ịnwe ọtụtụ mgbe ka ndị na-ahụ maka ọnọdụ ihu eluigwe na-abịa mgbọ bịa mụọ ọkwa si idide mmiri ga-enye ọ ga-akpa mkpamkpa na steeti dị otu a mkpamkpa na steeti dị otu a. Mana ọzọ dịka ibia ka ihe ndị gọvanọ steeti ahụ na-eme iji hụ na e nyere ogbugbo na ya bụ ide mmiri na-aga ịbịa maka na asị ahịa eyiri eyi a na-eri nwa ngwọrọ. Mana ị ga-anọ ehichakwa ihe agwacha ha n'oge gị hụkwa ihe ahụ abịa mekwa ọbara n'uru na-eke idide mmiri si kpamkpamkpa dị egwu na kansụl n'ime obodo Afikpo. Jos le ndị mmadụ otu ihe gwụrụ agwụ. Mana gọvanọ ha bụ Francis Nwefuru akasiela ha obi si ha kara obi eji akpata atụfu abụọ ọgaranya. Ka a na-ekwu nke ahụ onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetekun enyela n'iwu ka enyocha Wasiu Ayinde Marshal bụ onye ọtụtụ ndị na-etu kwa nwan. Ịma ụbọchị ụnyaahụ ka ọ nọ na-agagharị na soshal midia otu nwa agbọghọ mara mma ịhụkwa na-ahụ nwa ma gbuo onwe ya mana ka a na-ekwu ka a na-aka asị na ọ bịara ịba ọdụ ụgbọelu na n'ebe anyị na ndị ahụ tu baa ya pụọ ọgụ ha epushiri ya kwara ya kwapụ ya na ụgbọelu ahụ ka a na-aga kwapụga ya njọrọnjọ nwa piọm ya omepe njọrọnjọ ya oto eke ebe elu piọm ya ome vam ndị mmadụ si Chineke kpuchie onye mere ihe kpuchie ọtọ ya chi a na-agwa gị mana ahụ nwa mara mma hapụ ihe dị mma n'anya gbara ndụ. Mana ịhụnanụ ka a na-ekwu piam atụkpola ya bụ nwata nwaanyị n'ụlọ mkpọrọ. Ịma Nigeria na anyị nọ n'ime ya na who know who. If you don't know anybody mechikwa ọnụ gị. Kpọta ịhụnanụ asị oteshi mee sekere na-emekwa ezi m otu ahụ. Ugbu a ya bụ ihe abịa na-akwụ na social media na oke unu atụkpola nwa n'ụlọ mkpọrọ just like that ka ekwanụ maka Wasiu Ayinde Marshal bụ ya na-etu kwa nwan. Ọwọwụ otu ezinụlọ similarity na onye a mere ka ya bụ nwa amadi mere ka ya ọ pụrụ iche. Ha Ebetoki na anụ ka anụpere si ndị a ga-achụkwa m n'ọrụ ya sị mba ngwa ndị ọdịnaka zọpụnụ njem gaa nnọọ gaa nyocha ya bụ nwa amadi nyochaa na ya. Ndị Naijiria jiri okwu kwuzuo m ahụ maka na otu a ka ekwentị m na-adazi gbam otu a ka meseji si n'elu si n'ala na-adawapụta ya sị mba gaa nyocha na ya bụ nwa amadi maka si otu esi fe ọkwa ka a ga-esikwa efe ọkụkọ. Emenyere nwa ogwugwu emenyere nwa anọsi ike ka eleba ya anya bụ ụfọdụ akụkọ ndị bịara ahịa n'akwụkwọ akụkọ Punch. narị kwuru narị ndị mmadụ bi na steeti Borno na-ehizi na obodo ndị dị na mba Cameroon n'ihi ụjọ na iyi egwu ndị Boko Haram na-eyi ha na obodo ha. Bụkwa akụkọ mbụ zelitere isi na akwụkwọ akụkọ Punch. N'otu ya bụ akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na gọọmenti etiti ahọpụtala Touahid Alias dịka onye ga-anọchite anya ala anyị na ya bụ ihe omume akpọrọ World Court
bụ nke a ga-eme na mba Netherlands bụkwa akụkọ ọzọ bịara ahịa na akwụkwọ akụkọ Punch. N'otu ya bụ akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ na-ahụ maka nlekọta nakwa nchebe ụmụaka bụ UNICEF adọọla nnọọ aka na ntị gbasara ọrịa nkwarụ ahụ ụmụaka bụ rubella measles bụ nke na-akwarụ ụmụaka amụrụ ọhụrụ ahụ, bụkwa akụkọ na-akwụ ndị nne na nna dọrọ n'aka na ntị. Na ya bụ akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Omoyole Sowore agwala ndị NYSC ụwa ha na-achị ha n'ihi njichi ha gara n'ihu jichie asambodo Rita Ugwuamaye bụ onye eji raye wee mara, bụkwa akụkọ ọzọ bịara ahịa na akwụkwọ akụkọ Punch. N'otu ya bụ akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na otu onye arịrịọ ọnwụ anwụọla na Owerri Bichi steeti Imo, bụkwa akụkọ ọzọ na-eti ewu ewu ọka o si wee gaa n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na Diran Adeyemi apụtala ma kwuo na Atiku gara enweta mmeri na ntuliaka elu onyeisiala emere nnọọ n'afọ 2023 gara aga, ma a sị na o werela Peter Obi dịka osote ya, bụkwa akụkọ ọzọ na-ada enụkwa na akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na chi ewerele ehihie jee na steeti Ogun dịka mmadụ 5 nwụrụ nnọọ n'ihi iji ego dị N$30,000 bụ 30,000 naira jiri gbaa chaa bụ betting. Na ya bụ akwụkwọ akụkọ Punch ka ọ dị akụkọ ọzọ bịakwara ahịa na akwụkwọ akụkọ Punch kwuru na aka na-achị steeti Anambra bụ Charles Soludo ekwupụtala ndọnyere ukwu ya nye onyeisiala Bola Tinubu na ntuliaka elu onyeisiala a ga-eji ime n'afọ 2027 n'ihi oyi ha abụọ yiwara kemgbe afọ 22 garala aga ruo ugbu a. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na onyeisi ndị agha elu ala anyị bụ Nigerian Air Force apụtala ma kwuo na kemgbe ha nọ nnọọ n'ụgbọelu ọtụtụ awa dị 1,500 na-alụ nnọọ ọgụ na ya bụ ụgbọelu na ha egbuola ndị oyi ọha egwu dị 592 na steeti Borno kemgbe ọnwa 8 garala aga, bụkwa akụkọ ọzọ na-ada mma na ntị ma soro ibe ha daa kacha mbem sam na akwụkwọ akụkọ Punch. Ya bụ Soludo bịara nnọọ na-akọwa na ọ ga-akwado Tinubu. Anụrụ m na anyị na Tinubu nwere ọgbakọ na Abuja, ha gara nnọọ nwee otu ọgbakọ ya fụta nnọọ si na ya dọnyerela Tinubu ukwu na oyi na ya abụọ malitere kemgbe afọ 22 gara aga, na ya ga-esonyere ya n'ihe ọbụla a na-eme na ọ ga-adịnyere ya ukwu. Lenu ngwa onye otu pati ọzọ na-asọpọtụ onye otu pati APC, Nigeria My Country. Ka a na-ekwu nke ahụ, otu onye arịrịọ ọnwụ anwụọla na Owerri Bichi steeti Imo, nke a hịọtụrụ na Cherubim Junction. Enwere otu onye arịrịọ na-anọ nga ahụ jọsụrụ nnọọ rajie nọ nga ahụ nwụọ, gbabiri nwụọ just like that. Ndị mmadụ echekwa ma ọ ka mụ anya, mana alọgidere ya na-elegide ya na ọ na-emegharị ha bịa kwa ya dududu bụọ ya kokorom hụ na ya bụ nwoke efeela aka. Ka anyị gbapụ ya ọsọ na akwụkwọ akụkọ Daily Post maka na mkpụgharị ka eji ere nwambe a na-anọ otu ebe azatacha ezi. Ọ bụ ahịara ukwu ebe a maka na ntị na-atabeghị ọ na-ewe ntị iwe.
ka ndị ọkpa ebe bandit siri wakpuo ma gbuo ndị ọrụ nchekwa mmadụ 10 nakwa ndị mmadụ nkịtị mmadụ 3 na steeti Zamfara bụkwa akụkọ mbụ zelitere isi n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu ya bụ akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na ụda egbe na-ahịọtụ n'elu n'ala n'ọtụtụ obodo ndị dị na steeti Benue. Ụda egbe na-ahịọtụ n'elu n'ala n'ọtụtụ obodo ndị dị na steeti Benue dịka awakpughara ya bụ steeti ọzọ bụkwa akụkọ ọzọ bịara ahịa na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ a bụ nke kwuru na ụlọọrụ Dangote ejirila naira 30 bụ 30 naira jiri nnọọ butuo ọnụego ha ji ere mmanụ ụgbọala ha ka ọ bụrụzie site na naira 850 bụ 850 naira ma butuo ya na naira 820 bụ 820 naira maka otu lita. Ụlọọrụ na-ahụ maka mgbochi ọrịa nje n'ala anyị bụ NCDC etiela mkpu n'oke olu n'ihi oke ọnwụ ndị mmadụ nwụrụ n'afọ 2025 n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ ebuteghị ya bụ ọrịa oke bụ Lassa fever. Emere m nnọọ nnyocha ọnwa 6 chara acha ọfụma tupu m agbahapụ otu pati PDP ma wufere jam n'otu pati APC ka gọvanọ steeti Akwa Ibom bụ Eno kwuru. Bụcha nnọọ akụkọ ndị bịara ahịa na akwụkwọ akụkọ Daily Post. Ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC atọhapụla Tambuwa nakwa ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC atọhapụla Tambuwa n'aka ha. Bụcha nnọọ akụkọ ndị bịara ahịa ma soro ibe ha daa kacha mbemsam na akwụkwọ akụkọ Daily Post. Igbo ọma ụnanụ na ya bụ akụkọ ndị bịara ahịa na nkịta biko nọrọkwa ebe ahụ agaghịla aga dịka m ga-abịachi na nwa mgbe nta ịbịatọ ya bụ ngwugwu anyị wike dọ ya vam maka na asị ezu nga ahụ erudele atọtụ ya bụ ngịga. Ana m abịaghachi na nwa mgbe nta. Ndewo. It's the sound of the city. Echo 100.7. Good Kiddies World of Entertainment Limited in collabo with Cedars Dance Surprise. Ọ bụrụ na obi ike dawa ị mara na ihe ike na-eme ị makwa na ọ bụ mgbe ihe ike na-eme ya ka ndị dị ike ji abịa. Unu ahụla na ihe ike emewele ndị dị ike lekwa na unu ihe eme ngwa ngwa emeghara ọdachi ọkwa ndị Igbo ka a na-agwa
isi ya ka m ji si ha gbata ọsọ wa. Ụfọdụ ihe na-eme n'ala Igbo ekwesịrị ilebara ha anya o. Ya ka m ji apụ unu bịa nke unu lebara ha anya. Ọ bụrụ na unu abịaghị izu oku mụ ihe na-eme n'udoro unu anya. Unu ahụla ka ofu onye si gaba na Abuja ga-anata ike ha. Ọ ga n'Ọka ya emebie ife Anambra bụzi nke ya o. Obere oge ị ga-anụ na gọọmenti haus agbaala ọkụ. Ọ bụ na ọkpụ isi ama ga-akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ. Ọ bụrụ na ofu onye na-akarị ọra ntị m anụbeghị ya mbụ. Ọkwa sị na ofu onye siere ọra nri na ọra ga-ericha ya wa. Mma na ọra siere ofu onye nri eziokwu ya afịa ya arụ. Ọ bụ asị na onwe gị ife ị ga-eme ikwere na onwe gị ife ị ga-eme. Ndị okenye ala Igbo bịa obi na-abụ unu. Igbo ọma biko gerenụ ọkwa dị oke mkpa. Nke a bụ iji mee ka ọhaneze mara mmachi abụọ dị iche iche jiri nnọọ kụgbaa gọọmenti steeti Imo nakwa Ebuka Obi ya na ụlọ ụka Zion Ministry ahụ site nnọọ na njikọ aka ndị ụmụnna nke ụmụ anyanwụ dị na obodo Ụmụọgba Eziama nakwa ndị obodo Ụmụọcham Ntu. Ya bụ ụkpụrụ iwu ejiri machie ndị a na ala nna anyị bụ n'ihi ọtụtụ ihe ndị a na-emegasị na ya bụ ala nna anyị bụ nke ha na-anataghị ikike n'aka anyị dịka ndị nwe ya bụ ala nakwa n'ihi ha emeghị ihe n'usoro ekwesịrị isi eme ya. Ka ọ dị anyị bụ ndị obodo Mbaise bụ ndị nwe ya bụ ala a na-ekwu okwu ya chọrọ iji nnọọ ohere a mee ka o doo esekere na edime anya na anyị bụ ndị na-edobe iwu ala anyị bụ Naịjirịa dịka anyị gbasoro ụkpụrụ iwu nakwa ịhụ nnọọ na anyị họrọ ụzọ udo iji hụ na anyị chekwara ihe nketa obodo anyị. Ya mere anyị ji nnọọ ohere a na-akpọku ndị nke a metụtara ndị igwe mgbasa ozi midia nakwa ndị mba ofesi ka ha biko nụrụ ya bụ ọkwa dị oke mkpa ma hụ na enyere anyị ikpe ziri ezi na ya bụ iwu. Ndị binyere aka na ọkwa bụ ndị obodo Mbaise bụ ndị nwe ya bụ ala na-ekwu okwu ya. Ịgbalịala maka ike ntị nọrọkwa ebe ahụ abịachi na nwa mgbe nta. Obi na-abụ unu. Ndị okenye ala Igbo bịa obi na-abụ unu. Ala adịghị mma ala adịghị mma mmadụ bụ ala adịghị mma. Mmadụ bụ n'ala Igbo amaka mmadụ bụ n'ala Igbo ajọka. Mmadụ bụ n'ahịa zụrụ azụ mmadụ bụ n'ahịa zụrụ azụ. Onye na-emegbu ogbenye n'elu ụwa iso n'ala adịghị mma. Onye na-emegbu fada n'elu ụwa iso n'ala adịghị mma. Wepụkwa ozu enyi n'isi were ụkwụ na-akpa abụzụ. O wepụrụ nwata ọnụ n'ara nne ya jụọ ya ma ọ ga-aṅụ ara. Ndị na-ahụ chebe ọkụ na-agba masị gị chụba ntoke. O nwere ndị si na agaghị eme ihe dị mma n'ala Igbo. Agwọ na-atụ mbelekwa ọnụ gị, agwọ na-atụ mbelekwa ọnụ gị. Emere elu emere ala, ala Igbo ga-adịkwa mma. Ihe chi dere o deela ya, o nweghị mficha ma ncha. Ngwugwu ama na ga-atọ atọ, ọ dịghị mma ịtụ ya mbọ.
alaghachitala azụ ịbịa nnọọ mee ya ka oyi ife maka sị na a na-agarube ebe a na-aga ije ka bụkwa ọgịga taa ka anyị gara ejele ega ya tutu ruo mgbe anyị ga-agaru ebe anyị na-aga maka na ugwu aga nọ n'ihu ga-abịa nọrọ n'azụ na-ezu ike ị ga-arịgo n'elu ugwu ga-abịa n'ozuru ike anyị ga-abịa nọ leba ya anya bụ isiokwu a gbasara ịlụ nwaanyị n'ala Igbo. Ihe gbasatara ịlụ nwaanyị n'ala Igbo ọtụtụ ndị amanyere okwu ọnụ n'oge gara aga. Onye ụkọchukwu ọzọ si na steeti Enugu abịakwala nnọọ manye ya ọnụ bụ onye a na-akpọ Reverend Canon Ugochukwu Oge-ego bịakwara nnọọ weli olu elu dịka ọ na-enye okwu Chukwu ya bụ ụlọ ụka. Mgbe ọ nọ na-ekwu okwu n'ụlọ ụka ya na-eti na ihe a ga-akpọdị ya gịnị na ihe akarịala ịma a sị na ihe karịa sị tụọ ya aka asọkatakwa n'eze arụrụ ala anya. Otu ụbọchị kpụrụ nkata n'ihu gwa ya okwu ya na-asị na ọtụtụ ụmụ okorobịa na-abịa na-eme mkpasa na ha ejighị ego ha ji alụ ha cheta ebe ha chọrọ ịga ịlụ nwaanyị ha na-echeta ego ole a ga-ana ha obi eme ha fim ha cheta ego ole a ga-ana ha obi eme ha fim. Na oge erucha n'ogo ọtụtụ ụmụ okorobịa ndị na-achọ ịlụ nwaanyị na-agara ala ka eji hụ na ha lere nwaanyị ọma egovin nwa sarịsarị nwa chapụrụ achapụ nwa nwere straight leg nwa dị samsam nwa ekere ụbọchị sọnde ha hụrụ nnọọ ha chọrọ ịlụ ha gara ala gboo ire n'ala lụọ nwaanyị ya na ị ga-ere kọmuniti gị jizọ ụmụaka a ga-amụ ka ihe a ga-emedi ihe a ya bụ okwu ka anyị ga-eleba anya n'ụtụtụ a. Ya bụ onye ụkọchukwu a tidiri na ọ dịzi aha enwere obodo ndị na-anafe ego anafe si ihe ka ọ gịnị na unu belata aka ka ụmụ nwaanyị unu na-apụ apụ ọwa ahịa kpọsara akpọsa ka a na-apụ apụ ka a na-eno ya na-agasị m gwererem sịrịrị m gwererem ihe mmemme eji akpọ ya nwa mma. Ya bụ okwu abịa n'obu anyị na ụtụtụ a anyị sị nna ya bụ okwu adaala na obu anyị ka ihe a ga-eme ya emere gị na anwụọna emere gịnị ka elie ya ka ihe a ga-eme okwu a ka ahụ ihe gbasatara ndị ala Igbo Oke-ego a na-ana ma abịara ịlụ nwaanyị ka ihe a ga-akpọ nka na ka eleba ya anya mara ka a ga-esi akwa ya bụ nwaanyị ukwu wara maka na ọtụtụ ndị ọ dị ha mkpa ịlụ nwaanyị taa echi ama ya mere uche ji eme ya n'ala azụ. I don't know why he's going back. Amanum, it could be that. Ihe karịa sị sonyere oyibo mana anyị si ka ka anyị taa ya bụ ụkwa ma jaa ya bụ eze n'ụtụtụ a ka ihe ị nwere ikwu dịka okenye onye Igbo ebo ndị okenye Igbo bịa kete na ihe a okwu ndị ṅụjuru mmiri ara afọ. Achọrọ m ịnụ ọkpụrụkpụ okwu gbachiri ike n'ụtụtụ a ịmakwa na inwe ihe dị mma ị ga-asa biko hapụ ndị ga-asa ọkpụrụkpụ okwu bara uru ka ha kpọbata ma zibatara anyị ozi na Facebook anyị. Ọzọ dịka ibe ndị na-agabe Facebook anyị biko gbara na gawa Facebook ka izibata ozi gị ebe ahụ. Ebe a ka m ga-ewere ọtụtụ ozi ndị anyị ga-agụpụta n'ụtụtụ a makwana gị kpọbata n'akara ekwentị anyị mana akara ekwentị ga-eji manya na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a bụ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 494 1014 0707 454 1014 0707 454 1014 kpọbata ma gwa anyị ihe nwere ikwu gbasara nke a oke ọnụ ego a na-ana ma bịara ịlụ nwaanyị n'ala Igbo ka ihe nwere ikwu gbasara nke a maka ya wee okwu nọ na-eke achịcha kemgbe onye ụkọchukwu a weliri olu na-eti. Ụfọdụ ndị na-asị ka ihe ga-eji ekwu okwu dị otu a iwu onye Igbo. Ụfọdụ ndị na-asị kwuo ya gbam ihe ikwu ewe eziokwu. Ụfọdụ ndị na-asị hapụkwa n'ihe ahụ hapụ ihe ahụ nke awụ nke anyị nawa ọwụ omenala anyị ka ihe nwere ikwu kpọbata n'ụtụtụ a gị bụ onye okenye ma manye ọnụ. Alo Ịbọọlachi nwanne m nwaanyị nọ na studio. Ịbọọlachi nwoke dị samsam. Ọ ndị ejike si Elumeke Emeka Obibieze na-akpọga gị. Ndị ejike nwoke dị sam ndị otie dịkwanụ. Afọ alamta. Ndewo. Achịkwa m nna m ukwu uche Chineke na-ebere ọgbakọ ọsịsọ. Amimo misi kashala m ahụ. Ọ bụ eziokwu
ahụ ya hụ ya ọrịa bịara abịa ọ gakwara nlapụ. Ndewo. Biko ahịa ikwuga taa ọwa eziokwu anyị amara na chi heri ọnụ eleziekwa anya otu katọn mme kposhi agbagoga ọkwakpa ga-eji kpọọ ya ahụ ishi ahụ ya daa kpemkpem onye ahụ eche isi ọrụ igbo anagbuolo ya ego ichekie ndị obodo anyị ebe obibi ezina anyị bịarịga hụ list ahụ eji anaga kemma gboo ka ejikwa anaga beta ọ na-awụ ihe ndị ahụ adaala ọnụ ugbu a na-akpọla mma na aha ya eme anagbuola ya amanụ ma Reverend Fada Okolo gachi eme amendment list ahụ ewetụbọ maka na ile anya ebe ka anyị anụgọbụta empathize ahụbeghị onwe ha ọbụla ego arịrị. So biko nga a na-ekwukwa ya aka na-eji ahịa ọkwa wụkwa aka eji ahịa ọkụkọ ndị chọọchị ewu bịakwe Reverend Fada aka for that month ya arịla gị mma ụmụ ruru ihe ndị ha wetukwukwa ya na chọọchị ma ndị ka amụrụ echi Sọnde ma ndị ka echi amụrụ ọnwa a nwa wetukpucha aka ka chọọchị wuru eplesi onyinye wuru otu wuru abụọ mma na-enyekwanụ ji obiọma makara kentanwe. Biko ndewo ụbọchị mara gị mma. Ndewo Ndejike ịgbalịala ụbọchị makwara gị mma. Ọbata ka anyị mara ihe a ga-eme ya bụ ihe anyị mara ka a ga-esi aka ya bụ okwu ọnụ. Alo nke akụpụla. Alo Ịbọlachi nwoke ọma. Clara nwoke ọcha. Ndewo. Ichi ha uwe echiche kpaga uche ngage oji kwekọrịsị na small thing you don't fall sick. Project iko obu. Awa. Chineke mebe ya n'ike anyị misile obi ya. Mama emisikwala m ya. Egwu na-egwu anyị misile ya. Chai. Aha mewo Venus ike. Esi mụkọtọ ụmụdịga mmekede na-akpọ. Bịa okwu etinyega n'ọnụ ụbọchị taa. Ri akpọnye mbọ ji kwuo okwu. Gilejicha anya n'ala Igbo ka chama oge ka anyị ebe ụmụkọtọ ụmụdịga mmekede. Ndị Igbo si ewu alacha ya ozu ga-echi ozu ga-ejicha ya. List ihe ji alụ nwaanyị eji achụcha na ịlụ nwaanyị ebe ka anyị ebe. Anyị ejila awụna anyị ga-elu na nna anyị. Anyị wee lekwa nga ndị ọgọ ọkpa lekpọ ha nnu. Anya amaraka gị shie eme ya. Ọ weji oge okwubilata anyị a techin APC dabara ha dagbuolu nwe ọnụ. Ya na-akpọ katọn biya abụọ ha gara eji 10,000 naira or less tụzọ mbụ. Ya na ebe 20 something or 30 thousand na. Depending the brand anyway. So I was or to go corner like that. Opa ahịa. Mana check that onwe obodo. I guess you China here na list. I don't know galunye mmadụ man ha. Adnada ha. Check no obodo na-eme ya. Ndewo. Onye dog. Ọ na-achọ mmashibe mmanụ ụlọ. Ya wala nwe obi mgbahụ. Na tenye no list eji alụ nwaanyị. Ọ bịama ihu na anya na bịama ga-ekpa ga-eme. Nge mehe sụkpọ ya ihe banye ji asụrụ sụkpọ ya ihe n'ọnya na-alụcha ọkpọ ha m n'olu na ụbọchị. Ndewo. N'ozi nke si n'aka Chizi Oluchi ọ sị my lovely sweet sister ọ sị ya wụ Chizi Oluchi Pascal si ụbọchị okuku zibata ozi ya n'ụtụtụ a ọ sị ihe gbasatara ego eji alụ nwaanyị na mpaghara ala Igbo na nke a wụọla ehimburu mere ike na ọ wụọla ihe ọzọ na ụfọdụ mgbe kwanụ n'ọnwụ ndị nne na nna onye a na-abịa elu anụ na-eji akpatacha ya bụ oke ego ọ na-eji ada. Ndewo Chizi Oluchi. N'ozi nke si n'aka Comrade Ompadek Chidozie Nwosu si ụmụokene Ọhaji bụ the most peaceful community na steeti Imo zibata ozi ọsụtụtụ Clara n'iji kwuo nke wee eziokwu iji gbaa ya bụ ọkpa na eze na ya bụ n'ego a na-ala iji lụọ nwaanyị na mpaghara ala Igbo nke kacha nke na steeti Imo na Anambra ha
na nke a bụkwa o zukwala mmadụ iwepụ olu tiwe ọ sị ndị nne na nna na ndị ụmụnna na ha biko gbalịa wetutu aka ha chịta ụfọdụ ihe na onye ahụ nwekwana ike nwata nwoke abịakwa lụcha nwaanyị ya onwe ike nwekwana ego ọ ga-eji mewekwa alụmdi na nwunye ya ọgwụ ya alụcha nwaanyị ebido ha ụwa n'isi ya sị na ihe gbasakwanụ EFCC na ndị eji ahọkwa ọgụ ha na-eji alụ na ihe gbasata n'ụlọ aka ha ji ahụ ya ahụ na ọwa ọgụ ọbụla ha hụrụ ha etighị isi na ha ji alụ ka esi ha na ha biko gaa lee ndị ndọrọndọrọ ọchịchị a na-agbanyeghị pati ọbụla ha nọ na ha ga-anwụchie ha isi Chineke gọzie Naijiria ndeewo ịgbalịala niile were ya nye ndị okenye n'aka alo Hello? ụtụtụ ọma Nwaanyị ọma ekwupụrụla ngo eziokwu na batrị m nwụrụ anwụ egechaghị m Ew. onye kpọ gị kpọọ ihe so uche ihe okwu na grama ya zụrụ nke ọma uche zụrụ gị ka ọma eziokwu m ewelele nga aka elu n'otu otu aka m na obi na-atọ m ka pọlịla ịgaruru agarụ nna eziokwu m ịgaruru agarụ ya na ejibi aga m isendụ ebe onye nwaanyị ga-agozi gị nna amadụ m isi okwu anyị kwe bikọz batrị m nwụrụ nwa nwaanyị nọ na di eshimabụ na-akpọnụ ahịa ekwugewo maka ndị oke ọnụ ego eji alụ nwaanyị n'ala Igbo ọ dịghị mma bikọs echi otu alamachi ole ndị anyekene ka a ga-alụ m onwe m alụọla m otu ya na-eme a na-adị m erute ihe ebupụta onwe ha a ga-ebute mmanụ ka a ga-eme n'isi onye nwa ga-alara ogini ka ọ ga-eri ihe ọwa anya ukwu m onwe m na-asị anụtara nta ka ha wepụta aka ka onwe ike gara e nwere obodo na-anacha m ya ma ga lejie nwa ha ya dị mma ke ndị ga-ewere anya ha tige ma ndị mama ndị na-amụ ha na-achịkachiri anyị ụmụaka dọrọ na-agagharị otu a garịga ọ ya ka mma ndị yahoo na-egbu ha ọ ka mma na agara n'ụlọ nwoke ha enweghị ọbụla nwe ha na-eri kara na ga-anacha ha lụrụ ha gbara aka ada na okwu na-ere mma na mgbe ụtụtụ onye nwaanyị ga-agozi gị uche ama m o ji okwu ha gaghị ime ọ jere ije efele uche bebi meji ahụ ihe ọ ga-emere gị echi nne m cha uche nwanyị na ikwere na onwe gị ife ị ga-eme ozi nke ada wapụtara na Facebook anyị bụ nke si n'aka Chinwendu Uche Ebu ọ sị Clara na ọ na-ekpere Uchenna God ekpere na ka Chineke bi n'eluigwe mee ka ọ gbake n'ọrịa ahụ ọ dị si amem na nke a si n'aka Nnenna ọ sị na ọ na-ekpe ka Chineke biko gwọọ uche God Chineke gwọọ ọnụ gị no amem na nke a si n'aka Victoria Osueke bụ Vicky si Amaka Ọhịa ọ sị well done Clara ndewo na nke a si n'aka James Nweze Chukwu ọ sị na ọ na-ekpere uche ekpere n'ụtụtụ a ka Chineke gwọọ ya ndewo n'ozi nke a si n'aka Chris Sonny ọ sị it is well o ndewo Hello. My head like tomorrow. Ha. Hello. Hello. Please, Clara Nwokoche Bolachi. Abọọla m chi nke ọma ụtụtụ ọma. Nwaanyị mkpọka Bolachi. Abọọla m ndewo. O wutakwara m na uche eji ha ahụ mana Chineke ga-egote afọ ọgwụgwọ onwe ya n'aha ha. Amen. I'm Elder Matthew Okorie, and this one woman for church show where I work for government now. Here banye okwu a. Owu onye dum ga-achagharị ka ikwu mee na amalite ụka gị. O mere ndị mara anya amekwa ndị amaghị anya. Eche m sị nwoke ahụ si na Obieze na ndị Ejike. Okwu o kwuru bara uru. Amere m ya mmiri. Yes. O kwuru bara uru. Ihe banyere nwaanyị mara na ọnụ ego ha anyị kwụrụ ụgwọ isi nwaanyị na ha eji mee emume omenala nwaanyị afọ 10 gara aga. Gị weta ka emeghị ugbu a all times 10. So ya mma ahụ bịa enwere ike isi all 4,000 naira a carton. Malt nwere ike isi all 3,000 naira a carton. And so on. Man ugbu a gị na lee carton bịa ha si gị 10,500 or 11,000. Hele malt ha si gị 13,000. So ọ nwere ndị kọsụbara ike ndị a ga-ewere iwe gọọmenti anyị. Ya dị ka anyị onwe ego anyị nwechara ego a na-akpa ego akpa otu onye naanị kpara akpa. Ndị a niile ime ya ihe erugo mgbenye aka ma anyị lụrụ ka anyị jikwana ha ezuru 100,000 n'ọnwa anyị ozuhu total
ihe mere osikwa na ahụ ya karịchaa 50,000 elụọla nwaanyị ama m ha emeghị ugbu a na federal gọọmenti ndị a ga-achị biko gọọmenti wedata n'ọnụ ha anyị nwee ike ere m ndewo Clara ndewo nwoke ozi gọọmenti kpatara ya gọọmenti mgbe ị nọ na wetuo ọnụego a na-azụta ihe n'ahịa ka ego eji alụ ụmụ nwaanyị ka o belata na mpaghara ala Igbo ndewo n'ozi nke si n'aka Victoria ose ka ọ si Clara well done Uchenna na ahụ siri ike n'aha Jizọs amen n'ozi nke si n'aka Apọstọl Alọzie Izuchukwu Wisdom bụ onye a na-etu Igbo Tikman si Nworie lee na Amakọhịa zibata ozi ya ọ si nwanne m nwaanyị okwu a ọ gbasakwara n'ụmụ agbọghọbịa ọ si echi ha achọ onye ga-enye nna ha 1 million maka ụgwọ isi ha n'ozi nke a si n'aka nwana ya eze na Tanjaba ọ si nwada Clara ụkọcha ụwa mara m mma ndewo ọ si Uchenna Clever nwere onwe gị n'aha Chukwu okike abịama ise gakwaniri kpọbata site n'akara ekwentị anyị bụ 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014. Alo. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwada Clara onye eze mkpọga. Ndewo. Ndewo ga-adịrị gị mma n'aha Jizọs. Amen. Dịkwara gị o. Jisie ike Chineke ga-agba uche amana m oyi atụmara gị too much. Too much. Ọ kpụzuole m ahụ. Kemgbe abalị echi okwenụ gị nkịta. How you take no? You dey see vision? Ọ dịkwa ka iwu onye amụma. Nwee ndidi ọ ga-adị mma nụra. Uche agaghị ana ego too much na-ekwu bushi gị nsogbu nọ. Harama. Ọ na-abịa ọ ga-abịa gaa hụ ya ga-ahụ echi nụra. Ndewo. Onye na-ekwu na-ewu si na evangelist Austin Day na anụma nwanne Eda Matthew ahụ kpachara ugbu a echi m ụmụgoma na-akpọ nke a na-akpọ otikwu Jizọs panụ Jemis bụ uche nna ahụ papa Jemis ga ure nna ya ahụbeghị maka ịma nwanne ure ejikwa ahụ Chineke ga-agwọcha ha niile n'aha Jizọs amen. Dịka okwu ekpu n'ọnụ na maka ọlụlụ nwaanyị ọ eziokwu a na-akacha ilu Igbo mana ọwụcha mmadụ obodo niile daka ụmụgoma ebe na ke ndị Mbaise awụghị otu ke ndị ụmụahịa awụghị otu aga m agwa gị o nwere ya alụga ebe ka ebe dịka ọnwa gara aga agwa gị price mmanya ochie ka e nyere ndị ahụ a carton of beer 1,500 ịga mkpe 2 cartons but je ewerezi ego ahụ na-aje n'ime ahịa jezo mmanya ga-azụta otu carton mineral so ha emezi ọgwụkwa ha anaga mbọ ka na kama ọ bụ ọnụ ihe dị dịka Edamatu kwuru ya ọnụ ihe dị n'ime ahịa ma ihe ka ọsụga ya ị na-ewerezi ego na-eji ezi ihe n'ime ahịa ya la elu mmadụ inyeta ndị ogo lis cheji ime ahịa price dị iche ọ dị ka ha ndị ejike gbuga price ochie ka anyị ji kama ọ cost of things in the market kọsụrụ ya mana ha Chineke mere anyị ebere ka ihe nọ n'ime ahịa datuo ihe niile megamega ga-adị mma maka na ji lerela nwaanyị ere ọlụlụ ka eji alụ nwaanyị so that nwaanyị bịakwanụ ya ekuru menda ahụ ha eji akwụ ụgwọ ahụkwana ihe oge iri nne ya chi ga ya bịa kelee ya ọmụgwọ ndewo gọzie gị ndewo ịgbalịala unu ahụla ka ofu onye si gaba na Abuja ga nata ike ha ọka ya emebie ife ha n'ozi nke si n'aka Lily Chris ọ sị Clara ụtụtụ ọma na ọ bụ eziokwu na ihe dị oke ọnụ n'ahịa mana ndị nne na nna na ndị obodo n'ebe a na-abịa ịlụ nwaanyị na ha biko wetutu aka na ego ole a na-ere na ego ole a na-ana n'ịkwụ ụgwọ isi nwaanyị na obodo ha ọ bụrụ na ofu onye na-akarị ọra ntị ma anụbeghị ya mbụ
n'ozi nke si n'aka Dadijosi Ọgbaka ọ sị ndị nne na nna kwesịrị ịgwa ụmụ ha na ha wụ ndị a na-ere ere na-akpọwa ha ka ere ha forever na ihe gbasatara alụmdi na nwunye wụ ịhụ na adị mmadụ n'etiti ndị ọ ga-abụ ahụ ị na-aghọta na ha biko wetutu aka ihe gbasatara ọnụego a na-ana n'ịlụ nwaanyị. n'ozi nke si n'aka Obiọha Daniel ọtụtụtụ ọma Clara nwaanyị ọma na ọ na-agọrọ Uche God ka ọ gbakee ngwa ngwa ndewo ịgbalịala obi na-akụ ụlọ ndị okenye ala Igbo bịa unu ka na-akọ ọwọchụ nwa ọkụkọ nwa ada. n'ozi nke si n'aka Nwachukwu Elias Junior ọtụtụtụ ọma Clara ọ sị na ya bụ ekele efeela nke aka na-ekwesị itinye ya ọnụ n'ihi na ụjọ jizi ndị ha nwa chọrọ ịbịa n'ọlụ nwaanyị ọ sị nsogbu dị ndewo ọ bụrụ na ọ bụ iwe Igbo ọma n'ebe a ka anyị ga-adọbiri ya ma suo ya kpọm na nnọkọ nke anyị na gị n'ihe omume nzukọ ụmụ Igbo ọ bụ eziokwu na ịnụghị olu Uche mana biko na kwete na nke taa o woso otu zapụta mgbe niile awụcha mgbe ọ na-ada mma enwekwarecha a ga-esi ofe ọ gaghị atọcha ụtọ mana na kweta anyị na nke taa ịghọtala n'oge na-adịghị anya ọ ga-awụchakwa mana ana m ekele gị onye ebe hapụrụ aka redio gị na Echo FM 100.7 tutu ruo ugbu a ịgbalịala n'ọkwa ebe ahụ dịka ogbo mbụ Cosmos Barry ga-abịa nnọkwọrọ gị gawa n'ụgbọ n'ihe omume Straight Talk nọrọkwa ebe ahụ agagharị ndewo maka ige ntị.